Chelu, chelu, chelu. Ọkwa Mmeso? Ọkwa Mmeso? Ịhụnanya o. Gị na-amụkezi ka akụ mmiri igwe. Hey! Nekwu na nne ekwenụ. Ọ dị mma nna. Ee, ee, o nwe ife m sị ka m gwa ya. Kedu ụdị peteli ya akwa ime nke ị na-eyi? Kedu ụdị na-adịghị mma? Ọ ya bụ nje afịa ka m gopụtara ya. Ajụjụ bụ ihe anụnwa. Ata ụgbọ mmanya na ajụ m ụdịrị ajụjụ anụ. Ụmụazị ka ị bụ ya mere na ihe aghọtasịrị ya ọfụma. Ihe na-akọwa bụ ya ụdị akwa ime maka onye mara mma otu a ya adịkwa mma ife ọbụla oyi n'ime ya na-amụkesịkwa. Ya kedu ụdị na-adịghị mma njere afịa gopụtara gị ya ozugbo. Ụdị ajụjụ ị na-ajụ gbagwojukwara m anya. Mana ndị be anyị sị na nwatakịrị ọ na-ajụkwa n'okwu n'ozi ka ọ na-ajụ. Nwa azụrụ azụ ka ị bụ. Ejiri m nke m na-etinye bụ nke ọcha. Nke ọcha? Ezigbo nwa. Onye gosiri na adị ọcha. Hey! Ifu gị ya n'ife mere bụ na m ma eje afịa. Nje afịa gopụtara gị nke ọcha. Mkpụrụ one ma one. Ihe abịa na mba mgbede mba. Onye be m ya na mgbede. Ihe abịa na-efi echi. Fa nwanne ya efi echi bịa onye be m ama nne ya. Echili ya. Kpunye nye ekpunye. Na-ekwe mara ka ọ dị n'arụ. Gbadiro, gasibike o, ezigbo nwa ka ị bụ azụrụ ya azụ. Hey! Nke ọcha ya dị mkpa. Hey! Nke ọcha ya dị mkpa.